Welcome back to my channel, Easy Igbo with Ngozi. Ihe anyị ga-eme tata bụ okwu ndị malitere na leta chi. Okwu ndị malitere na leta chi. Words that start with letter chi. Words that begins with a letter chi. Ka anyị bido. Chere. Chere. Wait. Chere m, ana m abịa. Wait for me, I am coming. Chere m, ana m abịa. Wait for me, I am coming. Chọrọ. Chọrọ. Want to. Chọrọ. Want to. Achọrọ m iri nri. Achọrọ m iri nri. I want to eat food. Achọrọ m iri nri. I want to eat food. Cheta. Cheta. Remember. Cheta. Remember. Cheta nkata anyị kpara ụnyaahụ. Cheta nkata anyị kpara ụnyaahụ. Nkata is discussion. Remember what we discussed yesterday. Cheta nkata anyị kpara ụnyaahụ. Remember our discussion yesterday. Cheta. Remember. Chekwube. Chekwube. Rely. Chekwube. Rely on. Echekwubere na Chukwu. Or chekwube na Chukwu. Rely on God. Chekwube. Rely on. Rely on God. Chekwube na Chukwu. Rely on God. Chịa ọchị. Chịa ọchị. Laugh. Chịa ọchị. Laugh. Chịa ọchị. Laugh. Akụkọ iho ahụ mere ka Ada chịa ọchị. Akụkọ iho ahụ mere ka Ada chịa ọchị. The folktale makes Ada to laugh. Akụkọ iho ahụ mere ka Ada chịa ọchị. Chịa ọchị, laugh. Chineke. Chineke. God. Chineke. God. Chineke bụ onye ji ike niile. Chineke bụ onye ji ike niile. God is all powerful. God is all powerful. Chineke bụ onye ji ike niile. God is all powerful or God is a powerful being. Chineke, God. Chọọ. Chọọ. Find or look for. Chọọ. Find or look for. Chọọ ego ahụ ebe ị debere ya. Look for the money where you kept it. Chọọ ego ahụ ebe ị debere ya. Look for the money or search for the money where you kept it. Chọọ ego ahụ ebe ị debere ya. Chọọ, look for. Chefue. Chefue. Forget. Chefue. Forget. Chefue ihe gara aga. Chefue ihe gara aga. Forget the past things. Chefue ihe gara aga. Forget the past. Chefue. Forget. Forget the past. Chefue ihe gara aga. Forget the past. Chinchi. Chinchi. Bedbug. Chinchi. Bedbug. Chinchi na-amị ọbala. Chinchi na-amị ọbala. Bedbug sucks blood. Chinchi na-amị ọbala. Bedbug sucks blood. Chọtara. Chọtara. Found. Chọtara. Found. Achọtara m ego m furu efu. Achọtara m ego m furu efu. I found my money that was lost. Achọtara m ego m furu efu. I found my money that was lost. Chọtara. Chara. Chara. Ripe. Chara. Ripe. Unele a chara acha. This banana is ripe. Unele a chara acha. This banana is ripe. Unele a chara acha. This banana is ripe. Chara, ripe. Chụlụ ọsọ, chased. Chụlụ ọsọ, chased. Nkịta chụrụ Obi ọsọ. Nkịta chụrụ Obi ọsọ. A dog chased Obi. A dog chased Obi. Nkịta chụrụ Obi ọsọ. A dog chased Obi. Chụrụ ọsọ, chased. Chilie, chirie, raise. Chirie, raise. Onye nkụzi sịrị ụmụ akwụkwọ chilie aka elu. Onye nkụzi sịrị ụmụ akwụkwọ chilie aka ha elu. The teacher asked the students to raise their hands. The teacher asked students to raise their hands. Raise, chilie. Chitue, chitue, bring down. Chitue, bring down. Onye nkụzi sịrị ụmụ akwụkwọ chitue aka ha. Onye nkụzi sịrị ụmụ akwụkwọ chitue aka ha. The teacher asked students to bring down their hands. The teacher asked students to bring down their hands. Chitue, bring down. Chika, Chika, God is greatest. Chika, God is greatest. Chika, God is greatest. Chika is a person's name, one of the Igbo names that talks about the supremacy of God. Chika, God is greatest. Chọpụta, chọpụta, find out. Chọpụta, find out. Chọpụta ihe nwa gị na-eme n'ụlọ akwụkwọ. Chọpụta ihe nwa gị na-eme n'ụlọ akwụkwọ. Find out what your child does in school. Find out what your child does in school. Chọpụta ihe nwa gị na-eme n'ụlọ akwụkwọ. Find out, chọpụta. Chịkọta, chịkọta, gather together. Chịkọta, gather together. Chịkọta akwa gị niile n'otu igbe. Chịkọta akwa gị niile n'otu igbe. Gather all your clothes in one box. Gather all your clothes in one box. Chịkọta akwa gị niile n'otu igbe. Igbe, box. Chịkọta, gather, clothes, akwa. Chịkọta akwa gị niile n'otu igbe. Gather all your clothes in one box. Chekeleke, chekeleke, eaglet. Chekeleke, eaglet. Chekeleke nọ n'azụ efi. Chekeleke nọ n'azụ efi. The eaglet is on the back of a cow. Chekeleke, cattle eaglets. Chekeleke nọ n'azụ efi. The chekeleke is on the back of the cow. Try and make use of these words in your daily conversation. Were okwu ndị a kparịta ụbụbọ tata. Ihe dịka chịa ọchị, chịa ọchị, chetara, chetara, chọrọ, chọrọ, achọrọ m iri nri, achọrọ m ịga ozi, achọrọ m iyiri uwe m. You can use it and practice with your friends. Chọrọ, chetara, chịa ọchị. Let me know how you're able to use it in my comment section. N'ebe a ka anyị na-ewetazi ọmụ ihe nke taa n'isi njedebe. Ọ ka bụkwa m nwa, Odoziakụ Ngozi Nwankịtị, nke na-ewetara ụnụ asụsụ Igbo na Easy Igbo with Ngozi. Don't forget to like, share and subscribe to my channel. Ka emesịa, ka ọ dị oge ọzọ.